Ogbuefi Ade. Ogbuefi Ade. Eze nwanyị Iyeji na eze nwoke nchagbu ekele. Aha. Yeah. Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu. Arụsị eze nwanyị Iyeji na nchagbu. Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu. Arụsị eze nwanyị Iyeji na nchagbu. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnukwu. Eze nwanyị Iyeji na nchagbu. Mmụọ gara aga. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnukwu. Eze nwanyị Iyeji na nchagbu. Eze nwanyị Iyeji. Eze nwoke nchagbu. Arụsị dị nnukwu. Arụsị nwere nsọ. Arụsị na-achụ ndị amoosu. Arụsị na-eje ọrụ na-edekwa igbo. Arụsị na-ebuli elu. Arụsị na-agba ọgụ. Arụ na-azụ nwa. Oke mmụọ. Ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu jeje. Ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ojilala. Ugochi tubelu nọrọ ikike. Ugochi tubelu. Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu. Arụsị eze nwanyị Iyeji na nchagbu. Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu. Arụsị eze nwanyị Iyeji na nchagbu. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnukwu. Eze nwanyị Iyeji na nchagbu. Mmụọ gara aga. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnukwu. Eze nwanyị Iyeji na nchagbu. Eze mmụọ Chukwu nọnyere mmụọ. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gbara mmụọ. Eze nwanyị Iyeji na nchagbu na-eme mma. Mmụọ na-azọ ndụ. N'ọzọrọ ya ndụ. Oke mmụọ ọtụtụ na-abịa kụrụ mba m. Nne nwanyị Iyeji obodo. Ọkwa gị na di gị nchagbu na-ejekọ. Ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu jeje. Ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ojilala. Ugochi tubelu nọrọ ikike. Ugochi tubelu. Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu. Arụsị eze nwanyị Iyeji na nchagbu. Inugo maka eze nwanyị Iyeji na nchagbu. Arụsị eze nwanyị Iyeji na nchagbu. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnukwu. Eze nwanyị Iyeji na nchagbu. Mmụọ gara aga. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnukwu. Eze nwanyị Iyeji na nchagbu. Eze nwanyị Iyeji. Eze nwoke nchagbu. Akwụnụ bụ mmụọ Ugochi tubelu ọdịnala tempu ji biri. Maazị Chukwu nọnyere mmụọ enwe na m. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu nọrọ ikike. Bụrụkwazie aka ji ọkwa Ugochi tubelu ọdịnala tempu. Aka ji ọkwa oti ma na ijele. Eze mmụọ Iyeji na nchagbu. Onye isi nchụaja. Aka na-asụ opi. Eze udo. Kwesị ka m kelee ndị ekwe nwa mmụọ na mmadụ. Eze mmụọ. Ekene kenere m Chiedu Akpọsa. Nwa nwanna ya. Ekele na-agakwara Osmas
enyi m na Nara kwesịkwụsị ka m kene ụmụ Ugochi tubelu ọdịnala tempụ niile na ndị enyi dị tempụ onwe m hụrụ na n'ụlọ ya Chinaza ati Igbo onye egwu ịgbakwara Chakaman kwuru onye oti Igbo Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ụgbọgwụ nwoke ekene m inugo maka eze nwanne ihe ji na nchabu arụsị eze nwanne ihe ji na nchabu inugo maka eze nwanne ihe ji na nchabu arụsị eze nwanne ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanne ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanne ihe ji na nchabu inugo maka eze nwanne ihe ji na nchabu arụsị eze nwanne ihe ji na nchabu inugo maka eze nwanne ihe ji na nchabu arụsị eze nwanne ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanne ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanne ihe ji na nchabu ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ojede ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ojede ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m na soshal midia afọ onye echichi m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu afọ nyiwechi ọzọ Eze-Ana abụkwa m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ more you should know about Agwu. Ọtụtụ ihe ndị ọzọ ị kwesịrị ịma gbasara agwụ ya na etu esi ewube agwụ na ụdị agwụ dị iche iche enwere yanwa bụ isiokwu anyị how to more you should know about agwụ and how to do agwụ installations n'olu bekee bifo anyị gawa n'iru ọ kwapụrụ nnukwute iche anyị na-ama bụ na echefuna na aja anyị na-achụ kwa ọnwa Septemba ka na-aga n'iru n'isi ụtụtụ anyị jegori na tempụl jee chụọ aja n'isi ndị enyi tempụl na ndị isi ndị children of the temple and ya na n'isi ndị niile sonyela anyị na-aja ọnwa Septemba kwụ na ọ ga-adịrị ha mma anyị na-eje achụ aja n'isi ha n'ụtụtụ ọbụla anyị ga-achụkwudo ya bụ aja ọnwa Septemba ahụ na-ekwubi okwu n'isi ha n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya etu a ka anyị ga-esi megide ruo n'ụbọchị ikpeazụ nke Septemba ụbọchị ahụ anyị ga-ejezi je chụọ aja dị iche iche jee mee saraka wee nye ihe Chukwu kere ka anyị ga-agbadara mmiri jee chụọrọ all the elements na mmiri chụọrọ ha aja anyị gbagọtazie n'elu ala jeje chụọ aja n'ihu mmụọ dị iche iche na tempụl kpụzie eburu wee mee saraka. I can tell you a na-enwe lots of testimonies mana dịka isi wee mara na tempụl anyị anaghị esho yi social media anaghị esho testimony na social media maka na ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị ji maka ya we are best setters now nke a bụ ihe ya ama so ọ bụrụ na isonye na aja ọnwa I can tell you by Thursday ị ga-enweta Thursday evening ị ga-enweta ihe onyonyo gbasara mmalite nke Septemba anyị kara aga n'ihu yes anyị wetadịghị ya ọsọ ọzọ anyị ga-enwekwa mmechi anyị wetakwara ya sọsọ ndị nọ na WhatsApp ịma na ya anaghị esho ihu ọrụ na social media and ndị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum nke a bụ ihe kwesịrị ịma distance abụrụ ịbara ya na ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba ndị na-esonye na aja amarụgo ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ ka ị wee sonye na aja onye fọwọdụ ya 3 prayer request
You make a donation token to the account number. Each at them na WhatsApp. What's the other details I need from you in order to book you? WhatsApp number here you want 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. You nwere ike send the WhatsApp message in here. You nwere ike ịkpọkọ ya bụ nọmba akpọ. Ọ bụrụ na m respond, my PA will respond. Then ka anyị gabazie n'iru. Ọkwa ọzọ dị mkpa. Ọ bụrụ na ịbụ child of the temple, na ịkụrụ mmụọ na temple mbamba ihe eji na nchebe arụsị na-achụ ndị amụsụ na-apịa ndị otu nzuzo azụ. Ọ bụrụ na ịkụrụ ya mbamba, echefuna na aja mgbaarọ a na-achụ anụ feast a na-eme na temple maka children of the temple na-abịa on 16th of this month, Saturday a na-abịa na Saturday ọzọ. Ọ bụrụ na ị chọrọ ịbịa abịa n'isi ebe tara aka, mma advice gị na ọka mma na-ebịa na Friday ka ọ ga-abụ ịpụta na Saturday morning, ebido na ndị ụlọ nwa bụ ndị bịara Friday wee lụba ọrụ. Anyị chụgide aja ruo 12 o'clock, anyị mechie, anyị mesie igbu anụ, then banyezie n'oge mmemme inwezi aṅụrị. Ịghọtara ya? Agwara m ụnụ na-enwere ndị egwu ọdịnala, ndị elist, ndị bụ ọda abụọ na egwu ọdịnala ga-anụ ya n'ụbọchị ahụ, ime ndị mmadụ obi aṅụrị maka na festival ka anyị bịa n'anya m. Ụbọchị anwa ndị tempụl, egwu tempụl a ga-akpụ ya ụbọchị anwa. Ụbọchị anwa ka a ga-erere izukọ new albums anyị nwere from the temple na ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala. Ụbọchị anwa onye egwu ama ama Chinaza Adigbo ga-anọkwu live. Eze nwaanyị Jele mmiri akụ ga-anọkwu live. Ije nwa mma ga-anọkwu ya. Unu ga-anụ egwu ọdịnala dị iche iche na-akpọlite mmụọ. Ụmụ egwu mmụọ ji apụ, ị ga-adị ya n'ụbọchị anwa. Ka ị na-anụ olu m, you are invited. Ka anyị bịa nwa aṅụrị wee kelee Chukwu okike nke pụrụ ime ihe niile, ka ndị njedo nke Chukwu na-agagharị na-eme mma wee gozikwazi ndị mmadụ n'ụbọchị ahụ. Nke arụ a pụrụ iche. Then nke a bụ ofu. Nke abụọ, ọ bụrụ na ị na-anụ olu m, yes, mana ị chọrọ ịbụ inwere onyinye gị, ya talent bụ film making, whether as a cabin crew or na-ebu an artist. Ịghọtara ya? Ebe ọ bụla ị nwere onyinye na ihe gbasara film and ị chọrọ ide so na art film, ọ bụ so na ndị a na-akpọ behind the scene, ndị nọ na kamera na ndị sound na ndị editors na ndị everything, na o nwere ebe ị nwere passion, then we are inviting you to come for an audition. I game on the 26th, is on a Thursday. After Thursday, Ebia, 26th of September. Ebia na nyawo boss. Ebia no boss yanwa. Ị na-esonyere anyị na Facebook, Ogbuefi Eze-Ana Ugochi, ị ga-afụ the banner. Ebia ụbọchị yanwa ka email screen. Ọ bụrụ na anyị nyocha gị fụ n'email ya bụ akara aka, our platform ga-enyere gị aka. Name our platform. We believe in young talent. I believe in ndị enwere ọka ọra fa ndị amara ama ka anyị nye ha opportunity to showcase their talent to the world. Our mission is to help people live better life. Yes. Nke bụ ọ ngalaba na-afụ maka ihe ejije Ugochi tụrụ na temple na-afụ maka nke. Ọ bụrụ na o nwere fim ọbụla na ị na-awọchi anyị from Eziokwu TV, ịchọkwa igo decoder Eziokwu TV, anyị na-ele ihe anyị na-ele 16,000. Nke ọzọ bụ ọ bụrụ na ị na-awọchi m from Eziokwu TV mana ị chọrọ ka ịfụwa ihe onyonyo anyị na-anụ na nkụzi ihe na-anụ, ka ị nụkwa ya ọzọ at the comfort of your home mgbe ị chọrọ, ma ọ bụ na ị chọrọ ishare ya ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ị ga-afụ all my daily teachings n'ọdịnala Igbo. Anyị nwere over 1,000 lectures there. Yes.
ọ bụrụkwanụ na o nwere ihe muvi ihe ejije ọ bụ na ịwọchị na chanel a eziokwu tv ị chọrọ iri wọchị ọzọ ọ bụrụ English movie jee na Ugochi tubelu movie productions wọchị ya ọ bụrụ Igbo movie jee na eziokwu tv Nollywood movies wọchị ya ọ bụrụzie ihe mmemme ndị ọzọ anyị na-eme na eziokwu tv jezie na eziokwu tv na YouTube ka anyị gabazie n'iru a sịrị na ụnụ nwa bụ ndị na-egere ntị na ozi a ntị bịa taa their life will never remain the same maka na bandage must fall ma akụwala ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ na etu esi eme agwụ install na ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ and how to activate ya agwụ ka anyị gaba n'iru bidogoro na gịnị bụ agwụ agwụ bụ n'onu Igbo bụ spirits not behind your giving talent your gift ọnya ka akpọrọ agwụ ịghọtara ya agwụ bụ onyinye mmụọ aha maka na o nwere mmụọ nọ behind every gift mana dịka na ọ bụ mmụọ anwa na-eweta onyinye amara dị iche iche ndị ụka kpọrọ ya Holy Spirit mgbe anyị wee kọwara gị na ọdịnala Igbo kpọrọ ya agwụ agwụ a ka ndị ụka kpọrọ Holy Spirit wee na-akọwara gị na onye ọbụla nọ n'ụwa nwere agwụ mana nkọwasịrị gị sị gị na agwụ na-ekere ọlụ eke na-enwekwara ụdị agwụ dị iche iche na-enwere ndị agwụ ha bụ sụsọ nke onwe ha their personal agwụ bụ maka ọdịmma ha only nwee ndị agwụ ha bụ maka agwụ ezinụlọ ha nwee ndị agwụ ha bụ agwụ ọha na eze nke a ga-eji wee nyere imirikite ndị mmadụ aka so e nwere family agwụ mana ihe chọrọ ịkọwara gị bụ na-enwere ụdị agwụ dị iche iche mana ihe chọrọ ịkọwara gị bụ na etu esi egbokọ nyanwa agwụ a na-agba ịlụ agwụ apụchara ofu n'ebe ofeke nọ ya na n'ebe onye akpọrọ ọrụ nọ meaning na etu esi alụ agwụ onye abụrụ dibịa dị iche na etu esi alụ agwụ onye bụ dibịa zuru ezu nwere ka esi alụ agwụ ya yes a na-alụzu agwụ ya alụzu mana onye abụrụ onye akpọrọ ọrụ agwụ ya senite agwụ ya chọọ ka achịkọọ ha ọnụ ka ha ghara ịda aghasasị ihe you assembling them in one place o nwere ike ịgba agwụ alụrụ alụ fụ onye abụrụ dibịa onye abụrụ onye akpọrọ ọrụ ị nwere ike assemble maka na agwụ ya ama dị too much ị nwere ike ịlụ ya alụ n'ala mana ọ bụrụzie nọọ ndị bụ na ha enwere ebe ha nwere ike idebe elu ma ọ na ha bi na township ma ọ bụ na ezinụlọ na ha enwebara n'obi ha ma ọ na n'obi ha dị underdeveloped na nwebere onye n'ọkawa ọhịa ndị na-eto ha nwekwara ike inwe ihe a na-akpọ okuku agwụ mana ana m achọ ịkọwara gị na onye ọ dị mkpa bụ na o nwere place o nyere agwụ ya ebe ọ na-anọ wee na-ejukwa ha maka na ihe a nara akọ n'ebe ọ na-adị ịghọtara ya na onye na-etu a mee ya etu anwa ọbalụ onye anwa mee ya etu a nsogbu ọbalụ ihe mmụọ na-ene anya ihe gbasara ọrụ mmụọ akastre on stone ihe mmụọ na-ene anya bụ the commitment and determination of the person involved so ọ bụrụ na agwụgwụ senitere na-achọ recognition na-enye nsogbu ịgbakwara nkịtị maka na ndị Igbo na-ekwu asị na ọ gbara nkịtị kwere ekwe you must do the right thing ka agwụghị wee malụ n'ikpebigoro eziokwu na ezi asụsụ na ịchọrọ ime dị n'efu ọ inye ya agwụ direction of purpose ka agwụghị niile wee jikọta ọnụ
ka agwụ niile wee jikọta ọnụ ka agwụ niile wee na-arụkọ ọrụ ọnụ. Agwụ ama a na-alụ agwụ, a na-akpọkọ agwụ ikwu nne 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 gị ha, a na-akpọkọ agwụ ikwu nna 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 gị ha, maka na ha niile bụ mmụọ so gị wee bịa. Ebe anwa ka onyinye amara gị si wee bịa. O nwere onye nọ n'elu ụwa nwere ofu onyinye, mana ị na-edevelopụ agwụ gị, agwụ ga na-achake, agwụ gị na-egbuwara ụzọ fụ na ị na-erube isi na ịchọrọ ịma agwa gị n'ihi ekwe, maka na onye afụrụ gwa ọ bụrụ na o mee ya afụkwa ọzọ agwakwa ya, mana onye afụrụ gwa agwụ ya ọ bụrụ na o pụtụrụ ya n'ọlụ, ị nwere ike sị na ịma agwazi ya tụọ aka ọ dị na mmụọ. So agwụ anwa, agwụ si na ya direction na ya relatives, si n'aka nne, si na ya relative n'aka ebe, ndị si n'ikwu nne, ndị si n'ikwu nna, ha dum ka a na-akpọkọta ọnụ, maka na ife si na nke onye wee na-akarị ya. Akọwara m ụlọ ụbọchị nkọwara gbasara ihe na-eme n'ezinụlọ wee sị gị na nwaanyị bịara ije di na mmụọ na ihe sonyenu na be nna ya na-eso ya abịa ije di. Ọkwa ịnụrụ ihe m kwuru, nkọwa na nwaanyị bịara ije di na mmụọ dị be nna ya na-eso, ọnya batara na mmadụ nwere ike agwụbe si be nne mmadụ nwere ike ịma mmadụ na be nna ya. Ọgwụ ya akpata maka na ị nwere lenki, ndị ikwu nne gị nwere ike ịbịa na ịda na ha nọ n'ụwa, ma ọ bụ na agwụ si na ikwu nne gị mara ụlọ. O nwere famili ọya wee pụta asị na be nna ya na ha adara eme dibịa, mana ndị ikwu nne ya na dibịa dị ya na agwụ dị ebe anwa. So agwụ ikwu nne ya nwere ike ịmụ ya. Nwee na-akọwa ihe mmụọ achọrọ ịnụ bụ na ma ya eme ya eme, mmụọ ji ya emerụ mmadụ arụ. Nkwuo na onye nwere agwụ bụ onye akpọrọ oku n'ụzọ pụrụ iche. Ọ bụrụ na agwụ gị bụ agwụ sọsọ gị, maka na onye ọbụla nọ n'ụwa nwere onyinye amara, o nwere giving talent. Ọ bụrụ na agwụ gị bụ sọsọ nke personal, ị nwere ike ime ya ignore, agbaghị nkịtị. Mana ọ bụrụ na agwụ gị bụ agwụ ọra, my brother, a ga-apịawa gị azụ ka ị gaa n'iru ọrụ gị, maka na o nwere onye ị nwere ike ikwubiri okwu. O nwere onye na-ebe akwa na-akụ ọta, mana ọ bụghị nwa ya ekwubi okwu n'isi onye na-etu agbụrụ obi wee dị. O nwere onye dịka asị na n'aka gị ka a ga-esi wee zaa mmadụ ekpere, akpọ ya na onye abụ destiny helper. Ọ bụrụ na ụwa nke anyị a ka ebidogoro kpọwa ndị mmadụ okwu dị iche iche ka ha jeru Chukwu na mmadụ ozi. Ụmụ mmụọ na-ejeru Chukwu na mmadụ ozi, ụmụ mmadụ na-ejeru Chukwu na mmadụ ozi. Kpọrọ mmadụ ọbụla akpọrọ ọrụ, o kweta na ọ ga-eje ya bụ ọrụ, ọbara ya bakwazie ndị niile a chọrọ ka o jezọọ ndụ. Mana e nwere ọtụtụ ndị akpọrọ ọrụ ka ha jee ọrụ, mana ha adịghị eje ya bụ ọrụ, ewee na-apịawa ha azụ. Amarọ m ebe iso na ya, ka mmakwala gị atụ ndị ma nkụzi mana nna alaike ihe ọmụmatụ. O nwere onye ije na Ancient Book, o nwere onye a na-akpọ Jona. Chukwu okike fụrụ ya n'anya nke ukwuu wee mee ya ka ọ bụrụ onye mgbasa ozi wee nye mba ndị ọzọ. He is an evangelist. Jona wee gwa Jona ya jewe n'obodo a na-akpọ Ninive ka o jee wee gwa ndị mmadụ ha wepụ aka enwe n'ofe, maka na ọgụ yiri aka mmadụ, maka ndụ ha, maka mpịawa azụ. Jona nke onye wee bụrụ mmadụ wee sị mba na ya ma eje, na ndị obodo Ninive a dara anụ ife, wee sị na ya ma eje, na ha bụ ndị obi ọjọọ, ha ka ha nara afụfụ dịrị ihe ọjọọ ha na-eme. Mgbe ọ jụrụ na ọ ma eje,
mana ama na-enwere ụfọdụ ndị ezigbo mmadụ nọ n'obodo Ninive ndị na-ebe akwa na-ayọ amara na ebere n'isi obodo Ninive niile maka ihe ndị a bụ ndị ezigbo mmadụ ndị na-ayọ maka amara na ezinụlọ ya na n'isi ndị obodo Ninive. Chukwu okike wee sị mba na ekwesịrị ka anụ obodo Ninive niile n'iyi maka na enwere ndị ezigbo mmadụ ndị obiọma ndị na-ayọ maka amara na udo n'isi ndị Ninive niile. Chukwu okike wee zipụ Jona wee sị ya jee n'obodo Ninive ka onye kwuso okwu gwa ha ihe ya kwuru na site n'ụzọ dị etu a na ụtụtụ ga-echegharị. Mana Jona jụrụ mkpara isi ọnwụ onyeisi akwara sị na ya ma eje. Ihe Jona meziri bụ dịka mmadụ onye bụ anụ ụgbọ sị ka ya gbatuo obodo tere aka ka Chukwu okike ghara efi anụ. Ọ bụrụ na ebe ọbụla anyanwụ ruru n'ebe a ka ike Chukwu okike ruru ọ bụrụ na ebe ọbụla ikuku ruru n'ebe a ka ike Chukwu okike ruru. Jona wee jewe obodo wee ji na ọma eje wee je baa ụgbọ n'ụdị ka ya naba. Ndị njelu nke Chukwu ndị ọ bụ ọlụ ha the angelic mopo ha wee baa ọlụ and ha adịgo nkwadobe na ha adị redi ịna Jona n'iyi na ndị niile ya na ya so n'iyi. Etu a ka esi ana ọtụtụ famili dị iche iche n'iyi maka ihi wrong positioning. Ọ bụrụ na akpọ gị ka ị bụrụ onye agwụ na-agbasara ọha na ị nwere agwụ ọha i wee jụrụ ime eje n'ihu ọlụ gị, a ga-apịawa gị azụ and mpịawa azụ gị nwere ike irute ezinụlọ gị maka ihi wrong positioning. Maka ihi o nwekwara ike irute ndị enyi gị. Ọnya ka o ji dị mma akpọọ gị n'ihu ọlụ jee n'ihu ọlụ gị. Ife onye a kpọrọ n'ihu ọlụ ọchị na ọ ga-eje na-agba ọsọ usoro onwe gị banye egwu ya jee n'iru ọrụ ya, ọ bụ nwoke ọ bụ nwaanyị ya jee n'iru ọrụ ya. Ihe o ji dị mkpa ka ikwupụ nke a bụ ka ị wee sere onwe gị maka ụbọchị ikpe. Jona sị na ya ga-agba ọsọ wee banye n'ime ụgbọ wee chọọ ka ọ darie. Angelic mopo wee banye ọlụ eburu mmiri bido tụba nke bụ na ụgbọ a na-achọzi ka ọ na-omina na mmiri. Kedu ihe menụnụ? Ndị mmadụ wee tiwe mkpu wee sị mba na ihe a na-eme n'ụgbọ a dị abnormal, na ihe a na-eme n'ụgbọ a abụgoro egwu, na ọ bụrụzi etu a ka o kwesịrị isi na-eme na eburu mmiri nke a na-atụ n'ụgbọ nke a pụziri iche na o gosiri na o nwere iwe Chineke dị n'arụ ụgbọ ha. Ha wee kpebie si na o nweriri onye bụ onye eji maka ya wee chọọ ịna ha niile n'iyi. Ịfụ na ihe wrong positioning na-eme. O nwere ụbọchị m na-akụwara gị ihe gbasara wrong positioning so na ọ dị natural na you being in wrong position at the wrong time nwere ike ịkọsụ gị so many calamities including your death. Yes, it's natural. So that's why I do say again, birds of the same feather flocks together. Know the type of friendship you keep. Know the type of positioning yourself in your life. Maka na nwere ike ịnata burulala dịrị onye ọzọ. Mgbe ma Chineke afụ ka a na-aghọtụ mango ma ọ bụ orange nke achara acha ma ọ mango nke achara acha, mana enwere another mango ma ọ bụ another orange in the wrong position dị too close to nke chara acha achọrọ ịghọtụ. Enwere ike achọje ka aghọtụo nke chara acha, nke achara acha esokwu ya daa. Ịfụna wrong positioning. Etu ahụ ka ọ dị n'ihe mmụọ. Many have gone because of wrong positioning. O nwere ndị nagoro onwe ha n'ụzọ iyi maka ihi na ha dewelu nọ nso to onye kwesịrị ịnata burulala either by birth ma ọ na gị na ya bụ nwanne ma ọ bụ nne gị ma ọ bụ nna gị ọjụ na ọma eje n'ihu ọrụ ya. Enwere ike ịpịwakwu gị nwaso. Ọ ihe na-eme. Jona wee jụ ha wee sị oke ka ịfụ na ọ bụrụ taa ka ịgba afa bidoro. Agwara m ụnụ na mgbe mbụ na-enwere so many ways eji agba afa. A na-efe nsa
ndị be anyị na-akpọ ya ịka ogu, ejikwa ya agba afa. Ha wee kacha ogu wee fee nza, ya bụ nza wee gba Jona. Ha wee sị ya, o Jona, ọgụnwawa onye metara ihe a ejiche na anyị niile n'iyi. Ha wee kpebie maka na agbakọ ọkwa nwa n'olulu na ọ dị awa n'afa. Ha wee kpebie na kama ha niile ga-ana n'iyi ka ha kwanye Jona n'ime mmiri. E wee sị na akwanyere Jona n'ime mmiri, dọlfin wee noo Jona wee kpọjee n'obodo Ninive wee kpọpụta ya n'ọnụ mmiri Ninive. Jona n'ezi onwe ya fụ nọ n'obodo Ninive ka ya nọ. Ịgosi na iwe Chukwu adịgo n'arụ ya. Jona wee furu osisi, nnukwu osisi dị ndụ, wee jee n'osisi a ka o wee zeru shelta na ụdị na anwụ na-achị ya. Ewee si ike Chukwu wee mee ya bụ osisi kpọnwụọ, ka Jona wee ghara inweta any help or favor at all. At that point, Jona agbadogo na iwe Chukwu adịgo n'arụ ya. Jona wee je gbasasị ozi a sị ya gbasa wee nwere onwe. Amara m nke ị na-agabiga. Ihe na-agabiga taa nwere ike wụ as a result of negligence, mgbakụta azụ ịgbakụdoro agwụ gị. Agwara m ụlọ ọ bụrụ na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, weda ma ị na-arụ n'ụka ma ị na-arụ n'ọdịnala, ofu ala ha ji ka a na-achụrụ anụ. We are all worshiping one God. Ihe dị iche bụ usoro ndị si agbapụchi ha. Ọnya ahụ ihe dị iche. Agwara m ụnụ na year 2003, early 2003, I was in India. I visited so many towns and I participated in their festivals. And nwere na temple ha. M aghọtalụ na usoro okpukpere ha, marakwa na usoro okpukpere ha dị ka usoro okpukpere ndị Afrịka, maka na ha kwenyere na Chineke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ha kpọrọ ya Bagwam. Ha kwenyeziri na ụmụ mmụọ dị iche iche, ndị na-eweta amamihe, ndị na-eweta ego, ndị na-eweta ọmụmụ, ndị na-eweta nchekwa. Etu anyị si wee nwekwa ya na be anyị, Amadioha, Udo, Aquarium na Ogugo, and so on and so forth. Etu a ka ha si nwekwa ya. Ha niile bụ ndị njelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ọ bụrụ na gọọmenti akpọ ha agent of government. Mana ihe m chọrọ ịkọwalụ nkịta bụ na agwụ bụ agwụ, ma weta na ị na-arụ n'ụka ma ọ na-arụ n'ọdịnala. Mana ihe m chọrọ ịkọwalụ gị ewu ka ihe esi wee ha ndụrụ agwụ gị. Mana agwakwara gị sị gị na gift of a man make it a way for him. Na onyinye amara gị a, na ọmụmụ anwa not behind that ya gift. Ọmụmụ anwa ka ọ ga-abụ ịharmonize ya ha, tinye ha, ha na-alụkọ ọrụ as one purpose. Ha akwụsị ịghasara gị ihe. Ihe ọzọ eji aghasakwara gị ihe na-enwe agwụ bụ na o nwere ike onye ị kwesịrị ikwubi okwu nọ na-akụ ọta na-ebe akwa na ọnọdụ ya dị njọ. Ịmakwa atụ ihe dị n'agwụ, o nwere mmadụ na-abụghị enwe ofu onyinye, enwe ofu problem, jee na nke onye agbara ọrụ, okwubi okwu, chụọ àjà n'isi ha dum. Nke ofu onye adị mma, nke onye nke ọzọ ama adị mma. Ọ pụtara na onye na-arụ ọrụ n'ike ya adagono, kama ihe ọ pụtara bụ na ọ bụrụ onyenwa ga-ekwubido onye nke ịbụa okwu. Ihe ọ pụtara bụ na onye nke ịbụa ahụ ya ji na-ekpewe ekpere na-ayọ na a ga-esipụtari onye ga-ekwubi okwu n'isi ka udo obiri. Ọ bụrụ na gị nwa bụ onye kwesịrị ikwubi okwu n'isi mgbaafọ, ka mgbaafọ wee nwere onwe, mana na-eriri ga-eri front and back, ị nọrọ n'ihu ọrụ gị, ị ka nọrọ na-eme cast and bind ndị imegidoro mana nwere ihe imepụta. A ga na-abịa na-apịawa gị azụ. Ọ bụrụ na ọ mara ejiga aghọgbu ihe dị mkpa mere ihe ji agara gị ọfụma, mara ejiga nwere ihe iji wee na-epoto, mara ejiga ha na-agara gị ọfụma wee dị ka o nwere ife na-eme, mara ejiga ha na-agara gị ọfụma, onye abatara na ịchọrọ ije n'ihu ọrụ gị, enwere ike crash that marriage ka ị wee jee n'iru ọrụ gị wee were onyinye amara gị wee tọọ ọtụtụ ndị mmadụ na-agbụ. Ịghọtara ya? Onye akpọrọ ọrụ ụfọdụ nwere ike, ọ bụrụ na ikwe ya by quiet, emeghe ya by force. Ihe a ga-eji meghe ya by force na o nwere onye na-ebe akwa, nwee onye na-akụ ọta ka ekwubieri okwu, adị na ọgụ nwa bụ onye ga-eje n'ihu ọrụ gị ka ị wee zute onye na-eto a wee kwubi okwu n'isi ya. Gịnị ka m na-achịkọwa? Agwụ nwere ụdị dị iche iche, and nwere etu esi alụ agwụ n'obodo dị iche iche, mana akwụ ụkwara ọ bụrụ ofu ala aja aka a na-achụrụ anụ, mana usoro ndị ji eme dị iche.
etu ahụ o sikwa wee dị na ụfọdụ usoro ụfọdụ ji eme alụmdi na nwunye dị iche, mana alụmdi na nwunye bụ alụmdi na nwunye, ịghọtara ya, na-agbanyezighị ma ọ gasị were ụdọ ma ya ewu ma ọ were ewu ma ya ụdọ bụ the same thing. Ihe m na-achọ ịkụwara ihe gbasara agwụ bụ o nwere ndị obodo na-egburu agwụ ha nkịta, like na be anyị bụ Oraifite, anyị anaghị egburu agwụ nkịta. Ọkwa eziokwu na ụwa nkịta ụfọdụ mụtaziri ya mụta na-egbu, mana o nwere ihe o mere, asị na ọ gasị na agwụ ka ị na-egburu ya. Ihe anyị na-eji ka na-eme anyị gbasara agwụ, ịlụ agwụ oke ọba na ndekwu na ihe dịka wugburu ya urie nakwa eti ebe nke a na-enye ndị ụrụ agwụ, den enwekwazi ike gbuo ha egbu. Ya so mgbe kọwaa na etu esi alụ agwụ, onye awụ onye bụ ofeke, onye abụrụ onye akpọrọ ọrụ na nke onye akpọrọ ọrụ abụrụ ofu. Nke onye bụ ofeke ịlụ ọrụ ya agwụ, ọ bụrụ onye a ga-alụrụ agwụ na ana ngwurube ha na ha apụta ka alụ agwụ na ide kpọta ndị ikwu nne, kpọta ndị ikwu nne, nwa ha na ofu onye si n'ikwu nne ma ọ bụ onye si n'ikwu nna ga-akwụdori ya. Nke onye si n'ikwu nne ọ bụrụ iwu na ọ ga-esi na famili be nne ya, nke onye ikwu nne ya ga-akwụdori ya wee gọọrọ ya ọfọ. Ndị ikwu nne mmadụ na-agọrọ mmadụ tide ọfọ na ala nye ya ọfọ. O nwere ike inye ya ọfọ, o nwere ike inye ya nzu, o nwere ike inye ya edo, wee kwubie okwu na bido taa. Mgbe ọbụla o kwubiri okwu tie ọfọ na ala ya dị ile, mgbe ọbụla ọ tụrụ nzu wee ya ayọsi ya ọ mere ihe ayọ. Ọ onyinye ndị ikwu nne mmadụ na-enye ya. Ndị ikwu nna mmadụ enyekwa ya nke ya, ịghọtara ya. Den ọ bụrụ na o nwezi dibịa ịkpọtara akpọta nke enyi gị, o nwere ike inyekwa gị ọfọ enyi. Like ụbọchị m mere nke m, ndị ikwu nne m bịa nye m ọfọ, ndị ikwu nna m bịa nye m ọfọ. Ezi enyi m ụkwụ aka ji ọfọ, arụsị be anyị bịakwa nyekwazie m ọfọ. Mana nke m dị iche bụ na nke m na-alụchala agwụ ụbọchị awa akpa aja, maka na akpa aja ka eji echi mmadụ dibịa. Ọ bụrụ onye ka m bịara ikwu na mana ihe na-achịkwa ahụ na ihe eji abụrụ ọ bụrụkwa onye lụọ agwụ ọ bụrụ dibịa. O nwere onye nwere agwụ dị iche iche dịka nsi kọwa. E nwere agwụ nka na ụzụ, nwa agwụ azụmahịa, nwa agwụ mgbọrọgwụ na mkpa ahịfịa. Agwụ dị iche iche nwere, pụtara ya. Onye nwere agwụ nka na ụzụ can be a good manufacturer. Ọ ga na-ewepụta new design. Ọ bụrụ onye nọ n'ọrụ ịlụ ụlọ, ọ ga na-ewepụta new fresh design. Ọ bụrụ na carpentry work, ọ ga na-ewepụta new design. Ọ na-ogo n'ọrụ aka, ọ ga-eme ọfụma, maka na nka na ọrụ aka nzu ọrụ aka ya ga na-ebunye ya uche ihe ọ ga na-eme. Ọ gwara ndị wụ business magnet, ọ dị too good na business. Etu a ka ọ dị nwee ndị wụkwa ndị na-agba mgbọrọgwụ na-enye mmanụ ọgwụ na-alụ ọrụ. Ịghọtara ya. So onye na-achịkwa na-egwuru so many things ndị mmadụ na-agabiga, so many things ndị mmadụ na-agabiga. Ya bụ eme ihe kwesịrị ime, onye ahụ enwe udo nke obi. Kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na a nwere ụdị agwụ dị iche iche. Ihe ka ihe esimakwa na agwụ gị bụ one, o nwere ike ịpụta n'afa, mana gị nwere onwe gị bụrụ onye na-eme spiritual exercise na-pay attention to your inner being. I can tell you na aga egosi gị ihe bụ agwụ gị. Agwụ gị bụ ihe ahụ ị nwere passion for. Develop it along that line. Ịchake agwụ gị ga-enyere gị aka. Agwụ na-achụta ego, agwụ na-achụta ego. Agwụ ọ maka na ya gift will bring money to you. Agwụ spirit nọ na behind agwụ ha na-achụta ego, maka na ọ gift gị a ga-enye gị ego ịchọ. Kedu ihe m na-achọ ịkụwa gbasara agwụ n'ụbọchị taa? Nwanne, pay attention ihe gbasara agwụ gị. Ịgbakwa na nkịtị mgbe agwụ na-enye gị nsogbu. Chukwa ndị agwụ. O nwere ihe a na-akpọ ekwe m agwụ na-akpọrọ gị ọrụ, mana edibere dị because of one thing or the other. Ije n'ihu ọrụ gị jegoro mee ekwe m agwụ ka agwa ndị agwụ ikwu nne nne, agwụ ikwu nna nna akanyụ ha calm down n'ikwetagoro ị ga-alụ dị ọrụ, mana sinyeghị more time. A na-eme ya maka ya, ị ga-eme nke anwa ọkwa one thing. Dị na bezie na ndị dịka nsi kọwara gị na etu esi alụ agwụ dibịa dị iche na etu esi alụ agwụ ofeke. Abịa na agwụ bọsị a na-alụ agwụ dịka nsi gwa gị na onye isi agwụ ga-anị ya alụ agwụ ikwu nne nne, agwụ ikwu nna nna, tinye ihe ha na-akpọ ọpụpụ agwụ na mbata agwụ.
alụchaa ya mechaa agwụ nke anwa a ga-enye gị ihe a na-akpọ ma ụkpa agwụ. Enwere ihe a na-akpọ ụkpa agwụ, enwere ihe a na-akpọ akpa agwụ. Akpa agwụ agba akpa dibịa na-eko n'aka ahịfịa ma nzu ma ọ bụ akwa ma ọ bụ ozugbo na ọsọ ya na-anọ n'ime na ọ na-eje njem, onye ka na-akpa akpa agwụ. Enwere ụkpa agwụ. Ụkpa agwụ wụ ụkpa agwụ ji ebute ihe. Enwere ụkpa agwụ, ịghọtara ya? Enwere ụkwụ na ije agwụ ji eje ije. Enwere ikenga agwụ, enwere ọfọ agwụ, enwekwazịrị ezumezu agwụ. Ihe niile a bụ akụrụngwa dị iche iche agwụ ji eje oru na-eje Igbo. Nke a bụ mfụ onye bụ dibịa. Esikwana dibịa ya lụọ ọrụ ihe ndị a niile dọba na biya na oke ara eri ihe onye mmụ anya. Ị ga-enwe imechi ihe gbasara agwụ gị. Ọ bụrụ na agwụ dibịa mara gị na ị chọrọ ime elu, ijee inwe ụlọ ọrụ ebe ị ga-adọba okwu a na-akpọ ya okwu agwụ. Na-akụwazi igbe ọdọ bifo mechie. Ọ bụrụ na ịbụ onye nwere kọl na ị chọrọ idu ude n'ọrụ a, ijekwado na-eje na-eme mmekasị ụfọdụ ndị mmadụ na-emekasị na soshal midia, ọ ga-enwerịrị ebe ịgbara ọsọ agwụ. Ọ bụrụ na nna gị bụ dibịa, pay attention n'ọrụ ọ na-arụ, na-esonyere ya n'ọrụ, ọsọ agwụ ka ị na-agba. Ọ bụrụ na nne gị bụ dibịa nwaanyị, ị na-esonyere ya na-eme, na-esonyere ya na-arụ ọrụ n'ụlọ ọrụ, ọsọ agwụ ka ị na-agba. Mana ọ bụrụ na nne gị ma ọ bụ nna gị na o nwere ebe onye sa, ọ ga-enwerịrị ya spiritual mentor, onye ga-akwụdoro gị mana mmadụ mana mmụọ. Maka na o nwere ike ọ dịghị ka ị ga-emewu ya mgbe egwu siere ike, ịfụ na onwere onye ọ ga-enwerịrị onye bụ ya spiritual fada. Ọ ga-enwerịrị maka ụbọchị ọgụ ka ị wee na-ama aka nri na aka ekpe, ka ọ ghara ịbụ na ị bịara na-eme mmekasị. O nwere ihe a na-akpọ mmekasị. Mmekasị bụ na mmadụ na-eme na try and lock. Ụfọdụ ndị mmadụ ndị kpọrọ onwe ha ndị ọrụ ya afọ na soshal midia nwere ebe ha gbara ọsọ agwụ. Ife ha na-eme bụ ha nọ na grupu onye ha na-eso onye onye akụzie nke ha mụta, onye nke akụzie nke ha mụta, and omezie ya at end of the day fụ na a ga-enwe confusion. Ha ga-adị confused. Onye batara ihe ejibe na soshal midia. Ọtụtụ ndị mmadụ a na-akụzi so many things. Ọkụrụ ndị mmadụ a na-eme so many things maka na ọ dịrọ harmonize. Ọnya ka m ji wee like ya ndị ụka ọdịnala agbakọ ndị Audition. Ndị nkụzi ha niile na ndị nchụaja ha niile na-aga through a process of ordination. Nwee ofu nkụzi. Ọnya batara nkụzi ha ga-adị in uniform. Ọnya batara ụmụnna anyị ndị agbara ọrụ, ndị na-alụ n'ụdị ụka, ha na-arụ n'ụdị Katọlik ma Anglican Methodist, ha ga-eje ha na-akpọ seminary school ka e wee nwee ike zụọ ha. Ijegoro na agba ochie nwere onye zuru onye, nwee onye zuru onye. Erọn, Moses zụrụ Erọn rụọ zụọ Elijah zụọ Elisha. Etu a ka ọ dị n'oge nke Jizọs, according to the story in the Bible. Ọ zụrụ ọtụtụ ndị mmadụ. Ọ zụrụ ndị ọgbọrọ disciple. Ọ zụrụ 72 disciple. Ọ bụ 72 disciple. Ọ zụrụ 12 apostles, 72 disciple. So kedu ihe m na-ekwu maka ya? Etu a ọ ga-enwerịrị onye bụ nna ọrụ ga-akụziri gị the do's and don'ts, ka ị ghara ime mistake, ka ị ghara iwe ndị were ji ndị mmadụ wee na-eme try and error maka ọdịmma gị. Ikpe ekpere yọọ mmụọ niile gị na-asụ, jizie ha direct ya gị to onye ya akụziri gị ọrụ ka ị wee dee ude n'ọrụ a. Ka nkwụsị ebe a, ihu adịghị na nkụzi a, send anụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat, 08013 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngosi n'isi ndị Friends of the Temple, Children of the Temple, ya na ndị niile sonyere anyị na aja anyị na-achụ nke ọnwa Septemba
a sị na ọmaka ga-emere ụlụ na onye na-achụ ụlụ ga-ada n'aha tupu oke nke pụrụ eme ihe onye ihe ndị si na-abịa abịa ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile daalụnụ. Maka ndị na-eso m na soshal midia tinye nweta m direct, o nwere WhatsApp nọmba personal 08057837672 08057837672 ya gazie ka ọ dị na echi niile n'oge awa eziokwu.